anyị na-ekene agụ na-eche mba n'obodo a na-ekene the Lord Mayor of Arondizuogu Ancient Kingdom ọ ya nwa gbara aja nyere udele anyị na-ekene ya ka ọ dị n'ihu ndị ka ihe siri kwụrụ ugbu a agwabụ nne na unu mgbe ụgwọ unu akpọkwa unu atọ si na ọ dịrịghị m ike Ikeji ọhụrụ m ka ọ dịrị Ikeji onye na-aka Ikeji ahụ the principal Akaji ọhọ tọchara Akaji ọhọ na ndị ihe eme ọ ya ka ọ dịrị Ikeji ana ikike nnatara ya kama na ekwugo m mbosi na anyị na-ezi n'ihe ka ndị bụ ihe o nwere ndị na-epostgharị deeti sọrọ ha na Facebook ma ihe ise nọ ndị enweghị ezigbo histri pastors sọrọ ha na-eme ụdị ihe ahụ ndị ọmụmụ amụrụ ha ejughị ha afọ kedu ihe ị na-aga n'ihe dị n'omenala eme ọ dịrị gị in that case hapụ n'ihe ka ihe were aka n'onwe biko dịka ekike m natara Akaji ọhọ ihe eme ọ sị m gwa unu Ikeji Arondizuogu ibe mmiri sọbirere ha bido atọ n'ọnụ Igbo na Ọkigwe na Ikeji jikọtara Arondizuogu niile ga-adị awari ihe eme April ndị na ohu abalị na 8